because only nweta this video ka ba metro maka na share button ọ ha ncha a na-ekwu ma na-ekwu ibe n'ebe a ọlahụcha ụlọ atịta ọtụtụrụ fon chọwa onye ọya akpụ iyi chọwa onye ya na ya aka ọnụ na ịjụ onwe gị ife kpatara obi ji afụ ụfụ ụfọdụ n'ime ha obi na-afụ ụfụ ọgọwaghị iyi gọcha ọgọ nne ugo nna ya gọọ ma generation yet unborn ịghọtago ịma ife obi ji afụ ụfụ ji adọ ha ka ha weta mmadụ ha mma zuo ka ụkwa ịghọtago go na ha na-ekwu okwu dụ ha ka ha hụta ya aka ka ha hụpụ ka elu the reason wu because na ọ ebe ifuru odide eside etu awolu ife dị ma me sachakola ego obi a na-afụ ya obi a na-afụ ha ọ pụtazie n'ihu akwụkwọ ọ dị ya ka ọmụnwa wee zugo dịrị ya jee gba aka mbere ọ dị ya ka Jizọs dịrị ya jee gba aka mbere nwere ebe Baịbụl gwa ahụ jee gba aka mbere different people na-eburu Jizọs akpọ for different reasons. O nwere ike mgbe o jere ịka na enyi mba mgbe o jere ịka na enyi mba ya emeri mayu ma ọ na Kano Pillars ma ọ na Kano Pillars ya emeri Liverpool ma ọ na ebe Yoruba FC ma ọ na ebe Yoruba FC ya emeri Manchester United ịghọtago mgbe o jere ike o kpere ekpere si Jizọs na amala ndị ga-eme ya Chineke amala ndị ga-eme ya o jere okpe nwa nchọnchọ ekpere si Chineke na ife ịgwara anyị n'akwụkwọ nsọ n'isi na kama okwu ha ya bịa na mmezu ka eluigwe n'ụwa gabiga okwu otu ofu Baịbụl wee je gbaa na enyi mba ya emeri Liverpool ịghọtago ọ na Kano Pillars ya emeri Man U ọ na ebe Yoruba ya emeri ebe Yoruba FC ya emeri West Ham ịghọtago o jezie gbaa ya oluzo dị okwe ọsịzie na Jizọs alụ ọrụ ịghọtago ọ pụtazie ọ na-esigharị ọnwụ ide chakam na Facebook ọnwụ ide cheka na Facebook ọnwụ ịkpọta afa Jizọs Chinanya na ya nwere ife ya na ya na-asọ nwanne m ọkpọ na akwụkwọ nsọ mgbe ekwensu bịa nwa onye nwanyị ọ sịrị ya onye nwanyị onye nwanyị onye nwanyị onye nwanyị onye nwanyị onye nwanyị owesi onye nwanyị ugboro ole ka m kpọrọ onye nwanyị sị ịkpọworo m ugboro ịtọ o wee sị ya si n'elu ugwu a wee nwatuo na ndị mmụọ ozi ya aghọrọ onye nwanyị wee sị ya anwakwuo na Chineke kerughị ọnwụnwa ịghọtago kedu ka ihe esizi chọọ ka ịnwa Chineke kerughị ọnwụnwa wee je na-agba na enyi mba ya emeri Man United ịghọtago ọwụ na okwe udolie eso na Jizọs dị powerless dịka ha si wee kpụsarụ ife niile ifuru kpụsa ebe a ha ncha niile ewu ndị anyị na-arịa n'ihu akwụkwọ ikwuo garala ma ọgọghị iyi ikwuo Jizọs ọgọ Jizọs iyi oluzu okwe ọgọ Jizọs iyi go Jizọs iyi ọgọ ma Virgin Mary ọkpọchu nya ọsị na Chineke wụ nke a onwe onye ọya akpọfu iyi ịnwa anwa o finish ewit ndị nsọ ịghọtago ndị edoro nsọ nya God the Father, God the Son and the Holy Spirit o finish ewit ndị ahụ edoro asọ ọ batara ngụnwa finishie nnewu finishie nna ya dara ụmụnnewu kọlikọ obi adọrọ ya mma unu zuru okwe o ji 100 naira wee je o ji 100 naira wee je gba na oye win 50 million and okwego ndị nọ n'ogbe ịghọtago ebe o je wuri ndomi 5 o siri wite akwa ịghọtago na mmanụ ife garasiri ọnụ okwego ha nkwa na ọ bata na mgbede na ọya akwụ ha ụgwọ ịghọtago denu onye o je buru black market fuel credit na nke gbanye na chen ọ gwago onye na ọ bata n'udo dị o wuruzi ife niile ahụ tụkwasa n'aka onye nwanyị 100 naira to win 50 million, 500 naira to win 20 million, 1,000 to win 10 million. Ịghọtago ị na-anwagharị Chineke ọnwụnwa ikpechi ekpere asa ahụ dị ekpere ị na-esigharị ọgwụ sị na Jizọs nwere ife omelego. Then with regard to live program mmekwala n'abalị, these are potential husbands
ịghọtago ụfọdụ n'ime ha awụrụ na husbands and the father of one or two o jere uzuchi okwu abata o buru ọnụma ya dara nwatakịrị nọ ya n'ụlọ onwe ifo mere kurikọwa ịghọtago nwatakịrị dị ubi ọsị ọmụ ka ị na-akọ ọnụ ụla enu na ana owere ọkpọ dụwasịcha nwata ọna ya ezi imi na-agba nwata anya ya eko ọbara esie n'eze na-apụta ịghọtago ụmụ okorobịa be anyị na-edere ha opuo ịghọtago ọ Jizọs na-eme ka dọọ nwunye gị uprobago ịghọtago ike dị na Chukwu mana ike dị na Jizọs mana ọha ịmọzi egwu mmiri ijesi na riverija wutuo makpuo n'ime mmiri ịghọtago si ndị mmụọ ozi jeju ofu chapter na Bible kwuo nwanne mmiri ga-eli gị mmiri ga-eli gị ma ọ iburu empty bank account na akpụ bank ji ije withdraw ego ọ ego ezugo ka ị chọrọ i withdraw ka nke wacha ka ego ije ụwa ka ị chọrọ ije withdraw unu na-anwagharị isi unu ọnwụnwa unu nwazie isi unu ọnwụnwa feruo n'ọhụ Chukwu unu feruo n'ọhụ nwa feruo onwe unu ebulu ọnụma si na Jizọs mere ọnụ ka Jizọs sịrị na the savior of the world ọgwụ ahụ si n'elu MTN mmasị gbatuo na ana nkịtị ịghọtago iji parachute ma ọgụ jebe na airport iruo gwa ndị Ethiopian Airlines na-echọrọ airport plane na onye nwaanyị akwụwori ugwu ife niile na the cross of Calvary ọkwa ya adọgo ịya ala ahụ na sel dị na airport next day yesef ka anyị eji abeg wee pelụgo ụnụ anwasị na Chineke ụnụ ọnwụnwa ịghọtago ọ bụrụ ije nwa Jizọs ọnwụnwa ịghọtago ebe ekwensu ọnwata wohori nwa nke mmadụ ọ bụzi gị bụ mmadụ nkịtị ga-anwata nwa nke mmadụ ebe ọ na ọ dịrọ possible na-efa potential husbands at the moment ọ bata o buru frustration ya bụ nwata nwaanyị nọ n'ụlọ ụfọdụ ndị kpere ekpere wee pụtawa ebu Chukwu ife na-aga impossible mission kedu ife ị na-ekpere ekpere na ọ na okwe ụdọwa esi na Jizọs mere ife okwe niile ji adọwasị ịghọtago ọsọkwa owolu tiketi ya ji edebe n'ihu ọta shute wee fo nwanne buru Holy Sacrament Blessed Sacrament dọkwasa n'elu nwanne tiketi ya ga-adọwa onwere onye mere ibe ngwa mere onwe ịghọtago let us respect ourselves let us live responsibly si for gambling pụta it will not take you to anywhere ịghọtago ịsọkwa wolu tiketi ya ji eti n'ime Bible ka chi wee fo nwanne ọ ga-adọwa asọkwa ngụ na ọhụ mmadụ na-agba enyi mba after all mmadụ nọ na mayu mana ịma na ka ị ga-esi wee je na-agba ụdị okwa ije chọọ ka ịlakọ Chineke na mmadụ ọnụ dọgadị chọọ ka ịlaka Chukwu na mmadụ ọnụ ọ dịrọ possible na so no ha ana m egosi unu ife na-emekọta ahụ na m na-egosi unu group and set of people ndị nwe problem with Jesus ha nwe personal wahala with Jesus because na ha try go with all manner of madness and mediocrity oruwa na ọ na-enu ha na-amụ ha wee buni agha wee sị na onye nwaanyị ka ha eburu agha wee so ịghọtago mmadụ agha wee kwechighị mgba ịghọtago ikwechighị mgba iwere isi gị wee sere mmiri ebe a ka mma kwụsị ya ka abalị ya mara anyị mmadụ alụ na obikonu kachifonu ndị nke m